Look at even Melena. Jpac and I governor Ezioku, Russia demand. Gakpa mekwa another arrangee. They no arranging kemereme. Nka wana wanye na akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ekwala akwa dị n'enu akwa. Wanye na akwa na ọkụkọ yiri akwa n'ekwa nu akwa ekwala akwa dị n'enu akwa. My people, it don't happen again. It don't settle. It don't scatter. Table don't shake. No be small matter when I dey grand. Lady doctor don't fall out. It don't come out. For Jpac and governor, the interview when they interview Jonathan. My people, no be small matter. Oh, this babalawo come dey vitalize over the interview. He say na wuru interview. Say the church say na arrangee. Na it they do. My people. Not be my mouth. Una for hear am. If I don't talk finish, una go hear everything for the horses mouth. No be small vitalize una e dey vitalize. E dey drag Jpac like never before. E say Jpac anywhere food dey, na e dey carry e belle dey face. Anywhere money dey, na there Jpac dey go. Hey, my people, unbelievable. E say the interview say na lie. Na e dey the interview. Say the interview say e no go where at all. Say why Jpac dey lie. Say breeze don blow, fowl nyash open. Na Jpac come rock kiti kata go find Jonathan. He go dey interview Jonathan. Say now many people don see now wetin dey play. Say he don tey when he dey talk am. My people, unbelievable. May you no come be say I too talk for inside this video. I go leave una more na for listening to this babalawo of Germany, the only man when challenge Udumeje. When talk say make Udumeje come out, make they raise the dead body. Hey, my people, unbelievable. Make una just watch the full video. I go see una ending of this video. Bia jenu bolon Jpac. Kantiwa yazo. Ayara menko jona ifulayo. Tere kanti wife ndo ya. Jana mejaze kanti wife no. We use ono we made the live video. Jpac kwa bolive a ono na-eme ifela anaghị eme gị ma nke gbara onwe ya gọvanọ eziokwu onye ashị ono na-edefendi alụlụmana ono o ji aka ono aka n'ahụ ifela anaghị eme ono na-emde arrangee ifele mee gị Jpac ndị Igbo amachasị ụfọdụ onye ọbụla na-ebere ivu Jpac keta ndị amaghị ibe ma gọvanọ eziokwu ahụ egechara m interview unu were wasting of data because ọ ihe unu n'idiri enagodo egbu mmadụ egbu unu ga na-enwe viewers and ọsọsọ ya ebe unu ara ihe ebe unu believe ife niile awa arrangee ka ọnwụ Mnonye so go na prison arrangee ko. These people enwe content and I got jimwa bebe complete. If I would the problem ndi Igbo nwere. Don't let anybody to deceive you and that was some wonderful and know your problem. Because I want when he can focus on this one and enwete now. Ije ha mandu nwere ike ije kpọbata ndị Fulani ahụ to you. These people nwere ike ime any motherfucking things just because of nni, because of nni. Onwere oge ọ ga-eru evule egbepụta like this. Egbuga this one, egbuga this one, egbuga this one. Because ha na-eme ihe ọjọọ. Ona nna alụlụ onwe m ọrụ na enwere ike iteta ụlọ ọwụ na mmadụ ha ka ya na system gị. Ọ wụrụ eziokwu sọsọ ha, Jpac ha, ndị ebuka obi arrangee ha nwa na-eme ya. You don't need to waste time. Ịtụtụrụ egbe pa na akọpụ onye ọwụ na. Ihe awụ ndị aji agba mafia nsị chụrụ. All these people who ndo shika ha wụ. Aji agba mafia nsị embo bakasi ya chụọ na the people na aba before. They are still existing. Ihe awụ ndị ohi. Highway killers. Abia kill blue Bible. Ụfọdụ agwụ ngo ọgwụ dị iche iche. A blue Bible na-eme n'afa Jesus. All these pastors na anaghị, all these people pancha niile gwọchara ọgwụ in one way or the other. Enwere onye nke gburu ịnyịnya. Gbuo ezi 5, gbuo nkịta 5, gbuo ịnyịnya, gbuo nnama, gbuo ọkụkọ, gbuo ma ọbọgwụ, gbuo ma torotoro, gbuo ibe niile a na-egbu egbu. Gịnị ka o mere ibe ahụ?
mmụọ nke na-emara nke ọ na-eri ya bịa were ovukwe Bible. All these people ụmụ emeji ya ka yes fact news ịma fa ọ bụrụ na ụnụ ebe dozoba onwe ụnụ look at ife mere Jpac na gọvanọ eziokwu Russia the man gakwa mekwa anọdụ arrangee n'enu arrangee nke emere eme nke ahụ na nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ịkwara akwa dị n'enu akwa nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'ekwa nnu akwa ịkwara akwa dị n'enu akwa ọ na-abaghịkwa nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ịkwara akwa dị n'enu akwa a na-eme na ọkụkọ amaghị ọnụ vụrụ ọkpa na-agbụ wee Jpac na eziokwu sọnsọ ahụ unu ji achọpụta dịka eziokwu sọnsọ dịka onye ọdụka ike nga uru agụ dịka onye ọbara adọghị na dịka spidodarentan eziokwu agụ dịka onye ahụrụ n'ọkụ dịka azụta ya ahụrụ n'ọkụ ọ na-ezuzu Nigerian police ga-afụcha all these atrocities agba nkete because a report ya if the crime is not a crime until they reported it. Ndị Igbo apụcha ndị na-emebi anụ ọhịa ya so na ọwụ gọvanọ eziokwu the China man ka asụ the China man na ndị na-aba ahụ ejegodi ya na-eme arrangee na-ekwu na these people na donu nwa obere intelligent ma ọ donu nwa obere smart all this clever bụ mmadụ sị gị don't na-ese ekwu ya don't be clever. Play smart and not be clever. Be smart and not being clever. And if you so in iniquity to achieve vanity, these are the words from my These are the words from my master. Keep on telling me, no weak heart shall prosper. So, unu nene meche godin dukati iburu nezuzu. Ane meche Jpac everyday okwa nyono. Onwanne, owu comedy maraga, owu journalist maraga. To be a journalist, you get graduate. You get graduate to be a journalist. You get qualification. To be a content creator. Iman nigga gallery school. Owu hiba na emala hachaola so no maraga no. Or even some of donative doctor jihi gafa because that's all maraba. When you ever have say I'm gozi ahụ or what the thing or gaha water because of gini. As all maragama one jihi be maragama ije jelly me practical more than to show in a meita Maria qualify ya ganyag certificate. I won't comment, I won't content creator maraga. I won't comment work him I won't journalist him Umu even marage won't know isi no nenu daba. Da recorder na kurisi umu even marago. On this eji battery ekukola eti okoduno. People na bazi solar energy kita even generator na anaziana. So all this nonsense unu na eme ha or survive. He didn't survive. Even in on the mass survive, even like agwa dugo nukuta agwa dugo nobodo. Governor could the China man game he born out. Jpac game he born out. What is your more? One you won't janota ugo when I because no ganano one problem or the other. Unu jena comment section una be na bondo una fuase. So many one you know, Mamma you know, otabugo when I Jpac ofiwe kanso kanguno ome onye su ye mena arrangee mana mere na arrangee na respect yo nwuru na nkono uno una aga ha akporo my member and una aga ha eme mmadu ka enweghị ike adinanya ma agwago Jpac kwepala arrangee go na ife anya ụba ndị Anambra unu ekwekwene ife anya ụba enweghị ike iwu gọvanọ Anambra steeti and apụga enweghị ike nwụ na Anambra steeti kama apụga ga anwụ na Anambra steeti anyị niile ga stand nwụọ mụnwa ga-esi n'enu ebe a dafu make sure na anwụrụ nwute apụga
apụga enweghị ike nwụ na Anambra steeti. It doesn't matter onye ji it doesn't matter onye ji the flag. If I will my stand, and I still stand it. Enweghị m ike na all this ụmụ ife arrangee all this arrangee Jpac and the governors ife a evuri ebe a no ndị arrangee enweghị ike ịbata be anyị. Jpac from today onward ị gaghị na-abatazi Anambra. Ịbata Anambra a ga-eme gị arrest. Menu Jpac anywhere ọnụ bụrụ Jpac ka ọ na ya ezigbote ife. Lebe enweghị ike ịbata Anambra steeti ọwasị. Lebe enweghị ike ịbata Anambra steeti. Lebe ga hewe nembe lebe onye ọwụna nakwa eme ya ga-azụọ ike. Apụga enweghị ike ịnwụ na Anambra steeti. It doesn't matter onye ji the flag. Apụga enweghị ike ịnwụ. Ibe ahụ history anyị nwa na-ekip history. Kama apụga ga-anwụ na Anambra steeti ya ya anwụọ dị ya. Yes. I'm not a politician. Enwere ike nyere onye na-achị Anambra echekwa na na-ekwuri ya. Anaghị m ekwuri ya. Ihe ahụ my stand. Soldier go, soldier come, barrack still remain. That barrack still remain ka anyị na-eche. We don't look face. If I Jpac na-ezuzu ukwu asị adị onye ọwụ na mfụrụ kịta ya na Jpac na-emekọ ibe ablọkụọ ngị. Onye ọwụ na mfụrụ kịta ya na Jpac na eziokwu so ablọkụọ ngị because ụwa m awụghị ụwa ụnụ. Some of ụnụ na-awụ ọchị nkịta dị nọ na bed obere oge na-awụ na-arahụ ụra. So ụwa m awụghị ụwa ụnụ. And then ga-agwa ụnụ datena ije koye aka n'enu aka lobe ga-edafu. So ụnụ ga-ada ụnụ niile lokowechara aka n'enu ụnụ ga-adafucha dofu. I promise you. I promise you all. N'ibe ụnụ na-ezuzu ụnụ na-eje ekpe ekpere padlock mwana Mr. Padlock akwụrụ Jpac na eziokwu sọnsọ ụgwọ. Eziokwu gọvanọ eziokwu akwụrụ ụgwọ ka ha nwee ike ịkwatu omenala na ọdịnala Igbo. And the more ụnụ na-emerete ndị mmụọ omenala Igbo na-edisgrace ụnụ ga-ama na ife mmụọ ka a na-eme. Ga-wọcha ndị niile kpararị mmụọ ndị nna nna fa na-ata ahụfụ ya one way or the other. Eziokwu sọ gọvanọ eziokwu ị ga-adị ndụ na-eji oji dịka onye ọbara adịghị n'ahụ. Onweghị onye ị gaghị adị. Ị ga-adị ndụ onweghị onye ị gaghị adị. Apụtagoro m ga-eyi gị egwu. Gana anụ ọbịa Jpac amaghị ụnụ ka akwụrụ ma arrest ya emere Jpac emeghe onye emeghe Jpac arrest. And they are so for now no believe anything nesi from Jpac apụta because ọwụhụ from Jpac ya wụ the right source. Onweghị anything akwụrụ Jpac ka ọ na-emere anyị nwa. So onweghị ụnụ egezina ya ntị ọwụ na-enwe breaking news. Ụnụ emitie ndị ọwụ ọrụ ha breaking news. Onwe ihe ọwụ na na-eme ụnụ eme ka emitie ndị ọwụ ọrụ fa ime ya wụ ife. If not so, ụnụ ga-aga golo fake vlie na ezinụlọ ụnụ ogbuo ụnụ liquidate ya ụnụ. If not ihe Jpac wụ Jpac is living by inye other people fake. Jpac na-alacha piom by na-enye ụnụ fake. So ajụjụ nchọrọ na-ajụ ụnụ ọdụre dị na-anara fake ya. Dele na-enye na comment section ụnụ ọdụre dị ị na-anara mmụọ fake. Ụnụ ọdụre dị ị na-anara mmụọ fake. Ndị ihe a mere onweghị onye ga-trust kwa ụnụ again. Onweghị onye ụnụ na-ega emekọnwa ihe. Onweghị onye ga-enye ụnụ any trust. Because ihe ụnụ na-eme fake. Mgbe other people do busy na fight ihe a gbere ike iri for 5 years. Mgbe other people do busy na-build their own reputation, na-build everything n'imere ha ife ha. Ụnụ do busy na-ezuzu na-eme content creator, na-eme Nollywood, na-eme plank. Anọ na ofu onye je hide ofu ebe for 2 days. Ọsị na police kpọrọ ya. Anọ na aje act ofu ife. Asị na ndị amị na-eti mmadụ ife. Anọ na eme marriage break ya. Ife niile ahụ prank. Anọ na odegwu bubu na ife niile ahụ ga-eme ụnụ ga-ata afọ ya. To God who made me and you. All know this negative and the negative mindset and the negative things you wish you wish you own and negative place unu play. All know all the act back to unwa. Na-enwe ya kama I want some mmadụ mere ife ọjọọ. Igwu egwuregwu nweta egwuregwu. Ime bara uru ife bara uru esobe gị.
ime ife họrọ afịa inweta ife họrọ afịa ime prank inweta plank ife ọwụ na imere n'elu ụwa ga-enwetara gị something ịtụpụ okwute ọ ga-ada somewhere ị gaghị atụ okwute ọha gị on the air so whatever you do o nwere ihe ọ na-ewetara gị a return gwanụ mbọ mee ife ga-abara unu uru ọwụ na mmadụ nwụọ somewhere unu na-ebe akwa moto enwe accident unu a na-ebe akwa ọtụtụ ife na-awụ ome unu na-ebe akwa mana ife ahụ na-eme na unu ji ebe akwa ọ bụrụ na unu gbara mbọ 60 to 70% of them akara ha ime put one interest n'ihe unu na-eme tinu uchu di ya unu anaghị na-eme unu mee side unu eme side ya unu eme ebe a unu eme ebe a Chineke nwere ike bịa ka o bless ya unu enegosi unu enuwu ya Jpac wụ onye abaghị uru big man a na-akpọ Gabros chụrụ ya n'ọrụ na Nnewi mgbe ọ na-ama tais Jpac gbakọtara nna ya azụ nna ya na-arụ ụlọ wee mesin wụrụ kwesịrị iwu injinia mana ọ gbakọtara nna ya azụ na ibe ọ nazi eme ike ọrụ adịghị ya ọ gaghị survive onye ọwụ na ike ọrụ na-adịghị nwanne onye ahụ etigo eti ọ bụ onye a na-enyere aka ọ babe ya nla mana onye ọwụ na-eme babe ya nla kwesịrị ị na-eji eziokwu na ịkwụghị aka ọtọ kwesịrị na-atụ asị bikọs ụmụ arama jiri na-ekwu eziokwu a real man na-eme ekiri onwe ya ego in a genuine way. A real man. This is what to make man to be a real. Ọ bụrụ na anụ ọhịa gọvanọ anụ ọhịa dị China mante ọ bụrụ na ọ chọọ ime na nwoke eme akpụrụ nya ya kpọọ m afa ya jos kpọọ m afa ka m pinuo ya pikiri ya. A real man make his money in a genuine way. Ọ naghị eme prank ma ọ plywood ma ọ tụọ asị ma ọ kwụọ ya chakakpọ money o je mee nonsense. Gọvanọ ezi ewu gọvanọ okwu asị niile nọ n'ala Igbo gụwa na gọvanọ ya okwu asị niile nọ n'ala Igbo ọgụ na gọvanọ ya ewu gọvanọ okwu asị dị China mante onye anyị kpọrọ ya China because ife niile China lụrụ ofe gị so ewu okwu asị gọvanọ okwu asị dị China mante fact news Chineke ọmaka mere ọrụ niile n'orie na-akwụ na nkwụ na-eke ngozi ọnụ egbu hey nwunye m nke ịtọ nne ọmaka mebele gị eje m anụ ọtụtụ nwaanyị ibe njije anụ ọtụtụ nwaanyị ụka were ndị niile na-ekwu eziokwu ji amụta Chineke mụta ụmụ Chineke mụta senti all the senti and ndị nsọ niile saịdị nkaba ji anọ ndị niile ji eje ọkụ mmụọ ji eso Jpac na gọvanọ okwu asị dị China mante and ndị Zion ndị ahụ ndị ji eje ọkụ mmụọ ọmaka mere ụnụ niile n'orie na-akwụ na nkwụ ka onye ahụrụ tata asụpụkwa ya echi onye ahụrụ tata asụpụkwa ya echi ibe ụmụ mewere ụnụ niile eji m abalị a na-emebi isi ya atụmatụ niile nke ndị ilo na-atụ n'abalị ụmụnwụ traditional nwoke dị ana m egbuhe iwọchi ya by this time ọ mgbe ka ndị ilo ji ndị ọjọọ ji eme meeting mgbe ka ndị a na-egbu ndị a gburu ma nama ma ezi ma ịnyịnya ma ụmụ anụ dị iche iche were gwụọ ọgwụ dị iche iche ọgwụ ugbu a ka ba ji eme meeting so ụmụnwụ traditional nwoke dị na-anọ na dia meeting adị ana m emebi isi dị meeting ana m emebiri ife meeting ife n'orie na-ahụ na nkwọ na-eke ụmụaka mmewere ụlọ onye kwere chi ya ekwere ebe onye nọ ka chi ya nọ with the power in the name of chi onye ụwa gị iji akọmandị ndị ahụ iji esi ike ana m evu ikwu ụlọ ike n'enu ike so ụmụaka mmewere ụlọ n'orie na-ahụ na nkwọ na-eke unu ga-afụ ndị ilo adị mmụọ na unu n'ime ga-agwa unu so ana m eti mmụọ na unu n'ime ka o nwee ike na-emere unu activate ka unu na-afụ data ndị ilo ahụ they are with us by their character by their fruit we shall know them now and suffer no more know them now and fear no more ọ Jpac ba eziokwu sọsọ dị okwu asị gọvanọ okwu asị ọ banwa brother Paul Chigbuobe ịcha akpọba mva afa amụ ya America so ọ media ba ugobebebe ọ media ba ịchọ nga akpọba afa onwe ebe je mma akara onye tii na ma ọfụ n'udude nke adamacha abịa